Ofu ife m chọrọ ịgwa ndị Igbo niile bụ na eziri m ozi zie ndị Igbo, nya kpatara m na-eji debe ife a n'olu be anyị bụ ndị Igbo. Igbo wee nụ ife m na-ekwu, maka na atụọrọ ọmara ọmara, atụọrọ ofeke ofe isi n'ọfịa. A sị na ekwube na ntị anụ ebere isi ya na ntị ya ayị. Wee sị na ndị be anyị bụ ndị Igbo, geenị ntị. Ajụrụ m ajụjụ ụbọchị a wee sị, onye ga-akọwara m ife bụ Igbo? Igbo enwere afa. Igbo bụ ndị gboo, ndị gboo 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 gboo. Wee jee meme research wee jụọ, gịnị bụ ndị Igbo? A sị na ndị afọ na side Nigeria, na one of the biggest tribe na Nigeria. Wee sịfa, wee jee mee research wee kọwaa wee chọpụta na Igbo bụ ndị gboo. Igbo enwere afa. Chi anyị bụ Chukwu Okike Abịam bụ ife anyị kpọrọ ya.